Arima ọsụ ndị ajọla mmadụ kedu ihe nwere ike ịkpọ kreti n'asụsụ Igbo ịmagonu kreti mmanya maọbụ kreti akwa ọtụ ndị Igbo anyị na ịmagonu mgbe niile kreti ịmakwa ọtụ ndị anaghị ejicha Igbo emecha ihe n'ozuzu ya ma bịa na n'asụsụ Igbo anyị na-agwazi ya ụgwọ ọghọla bins agwara agwọ agwara agwọ. Ọ dị mma kedu ihe nwere ike ịkpọ kreti n'asụsụ Igbo anyị metụrụ obere nchọcha ọtụ ndị kpọrọ ya akwụ ọtụtụ ndị akpọ ya igbe, ọtụtụ ndị akpọ ya nkata mmanya, nkata akwa, igbe mmanya, igbe akwa, igbe ihe niile nwere ike ịwụ tinyere akwụ mmanya, akwụ nka akwụ echekwana ma akwụ ihe a na-eji kwụnye mmanụ ma ụfọdụ ndị kpọrọ ya akwụ. Kedu nke ị chere ka dabadaga abụ nke a abụ nke a abụ nke a I don't know. Ngwa were comment section gwa m ka mma ịgwa m ga-agwa m ihe mere iji chee na nke ahụ bụ nke dabara adaba nke ọma mana asị ka m kwuo nkata mmanya maọbụ nkata akwa ka m ga-ahọrọ. Ọzọkwa enwere ike ikwukwa abọ otu ndị sịkwa abọ mmanya, abọ akwa, abọ nke a na abọ nke ọzọ. Kedu nke ga-adaba nke a kacha dịrị Igbo n'ihi na mmanya na-abịabu na igbe gbagbo tupu ewegharịwa ya bịazie na nke a na-esonye ya kreti. Kedu nke ka adaba ngwa m ka ị chere?